ka njụzi unu aha a na-akpọ ihe n'Igbo. Ọ bụ gịnị ka a na-akpọ funnel n'Igbo? Ngwa ka m bugara ya onyinye, ọ bụ gịnị ka a na-akpọ funnel n'Igbo? Ọ Igbo-nizing nke abụghị ya. E nwere aha ihe a na-akpọ funnel n'Igbo bụ ọgbanaga. Ọgbanaga, funnel, ọgbanaga. Ọgbanaga ya bụ ihe na-agbanaga ihe n'ihe, ihe na-enyere aka wee gbalaga ihe n'ihe dịka mmiri, mmanụ. Funnel, ọgbanaga. Matanụ nke a. Ọ bụ gịnị ka a na-akpọ foonu n'Igbo? Ekwentị. Unu nwetara ya. Ọ bụ gịnị bụ horse carriage, horse cart? Horse cart ya or chariot? Chariot, ị ma ihe ọ bụ? Yes. Kedu ha na-akpọ ya n'Igbo? Kedu ha na-akpọ ya n'Igbo? Gwa. Ọ kwụsịrị ahịa m okokoko. Odumeje. Nna anụghịkwa aka. Ọ gịnị bụ nna ha biko gwa anyị. Gịnị bụ horse cart, chariot? Is na horse cart bụ odumeje? Ka odumeje nwetakwa gị. Ngwa gee ntị, nke a bụ unu ga-amụta Igbo ugbu a. Ndị ọzọ sikwa n'aka unu mụta Igbo. Horse cart bụ ụgbọ anyịnya. Ọ bụrụ na unu gụọ akwụkwọ nsọ nke Igbo, Baịbụl nke Igbo, unu ga-ahụ ebe horse cart, chariot, ụgbọ anyịnya. Ọ bụ gịnị bụ camel n'Igbo? Camel. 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 Gị nwa? Ọdụm. Camel. Nyakwụlụ. Nyakwụlụ. Ndị be anyị, ebe a ka anyị wetara nkeji nke ịmụ asụsụ Igbo n'isi njedebe. Ana m ekele ada anyị nwanyị Ijeọma, na-ekelekwa ada anyị nwanyị Onyinye Chukwu ka esi wee soro anyị wee mụọ asụsụ Igbo, sonyere na anyị n'oge amụmụ asụsụ na omenala Igbo. Ndewonu.